anyị nụrụ ozi na ndị otu IPOB si ka eyibe atụmatụ sit-at-home tata so onye apụtara ilo iji kwanyere ugwu ihe mere na Afara-Ukwu afọ ole na ole gara aga. Dịka ọ nọ ugbu a, anyị nọ na ọwụwa anyanwụ, ebe mpaghara ọwụwa anyanwụ na steeti dị iche iche ka anyị wetara ụlọ nke atụmatụ asaka ma ndị mmadụ yibere isi ma ha yibere isi. Ebe anyị ga-ebido taa bụ na Abia steeti, ebe onye nta akụkọ anyị na ebe a kịta ga-akọwara anyị ka ya bụ ihe si aga. Ndị onye nta akụkọ anyị, maazị Nọkwa. Ekelela m gị. Ndewo, ngwa Igbo daalụnụ. Were n'olu gwa anyị ka ihe si aga ebe ahụ. Ebe m nọ ugbu a bụ Aba Road nọ na Umuahia, Abia steeti. Ọ bụ ezie na a na-ahụ keke ka a na-agbapụsị ebe a, ma nke bụ eziokwu na ebe dum a na-azụ ahịa, ebe a na-arụ ọrụ, ụlọ akwụkwọ dum dị iche iche bụ nke a gbachiri n'ụbọchị nke taa karịa ka ọ dị echi gara aga bụ Mọnde. Ebe dum tara ọchịchị, ọ dịkwa ebe a na-atụere, ebe a na-azụ, ebe a na-ere. Ndị pụtara mpụta n'ụbọchị taa dịka anyị na-apụta na-apụta n'ụjọ. Ọ bụ ezie na ọ dịghị ihe iyi egwu bigoro ebe ọbụla, ọ dịkwa ndị uwe ojii maọbụ ndị soja ugbu a. Ọ bụ ezie na echi gara aga a dị ụgbọala 11 gbagharịa obodo a niile kwuru igosikwa na anọ na njikere asịkwarị na ọ dị ihe ga-apụtanụ. Ma otu ọ dị karịa ewepụ eke ndị na-agbagharị n'ugbu a ya, ị ga-ahụ na ụlọ ahịa niile nọ na ụzọ a bụ ụmụ waya road ugbu a chiri emechi. Ọ bụ taa ka ọ dị ụbọchị taa ebe a. Ndewo, nta aka ya bụ na anyị na-achịkọwa bụ na ọ dịkwa ka eyibere ya bụ sit-at-home isi na Umuahia ebe nọ. Ihe na-akọwa n'ụbọchị taa bụ o siri ike karịa dịkwa na ọchịchị bụ ọ bụkwa otu ihe ahụ n'ụbọchị taa. Ndị mmadụ na-agba, ndị mmadụ apụtaghị n'ụlọ ahịa ha, ndị mmadụ apụtaghị n'ọrụ ha, ndị mmadụ apụtaghị na-aga n'ili kama ha nọ n'ụjọ. Oke, mana enwere ndị gị na-akwuru okwu gị ka ị jụọ ha maka ihe mere ha ji ghara ịpụta, ka ihe mere ma ọ bụ ụjọ ka ọ bụ ire isi ihe ndị otu IPOB kwuru. Enwere ndị na-akwuru okwu gbasara ya? Ọ dịghị mụ na-ekwu okwu banyere ihe na-eme ụbọchị nke taa, ma dịka si mgbe dịkwa nọ n'ụjọ, nwokorobịa n'ebe a ga-eme ka anyị mara na otu o si n'ụbọchị nke taa. Anyị maara na ọ bụghị ihe dị mfe ndị pụtara dịka si kwuo, maka ndị oli aka mara ya o ji gota n'ụbọchị nke taa eyi maka ụbọchị taa ụtọ ọ dịghị ka Anambra, ọ dịghị tango na Nigerian because anyị mana ya enwela ọ bụ taa ka o si kwuo ya ugbu a. Ama m na ị na n'olu m, ama m na ihe m na-ekwu ọfụma. Ya akọwatịra ihe o kwuru, maka na mgbe ọ na-ekwu okwu ya ọ dị ka teknụzụ nyere obere nsogbu. Ọ na-ekwu na ụbọchị karịa n'ụbọchị ndị ọzọ n'ihi na ọ bụ taa ka n'ụbọchị nke taa ọ gbasịrị eleghị anya onye nke m na-ele ebe ahụ. Ndewo ndị Igbo na-ege anyị ntị, unu karakwara BBC News Igbo. Onye nta aka nọ na ndị mụnwe gị mkpụ ka nke bụ n'ihi na ebe dara achị. Onye nta aka nọ na Abia steeti na otu obere teknụzụ, mana ka anyị si n'ebe a kịta nwa gafee n'Owerri, ebe onye nta aka azụ nọkwa ebe a ka ọ kọwara anyị ka atụmatụ asa aga ebe a. Ndewo na anyị nnekwu. Ndewo, ụtụtụ ọma. Igbo bụ Igbo kpọmkwem, ọ ka bụkwa gị na ndị ụlọ ọrụ mgbasa ozi BBC Igbo nọ na ụtụtụ taa.
ebe m kpọmkwem bụ na okporo ụzọ sitere Wedra gaba obi ọchịchị gọọmenti steeti Imo bụ Douglas House nke ama ama. N'isi ụtụtụ taa ọtụtụ ụgbọala apụtaghị, ọtụtụ ọnụ ụlọ ahịa dịgasị iche iche mechichara emechi, tinyekwara ụlọ akụ ndị enwetara nọ na ala Owerri ebe anyị nọ gede. Ọ bụrụ na ị chetara n'izuụka gara aga ka gọọmenti steeti Imo nọrọ gbachie ụlọ akụ ndị enwere na Imo n'ihi na gịnị na ha nọrọ n'ụlọ n'ụbọchị Mọnde gara aga. Bụkwanụ nke ụfọdụ pụtara dịka ihe ga-abụ ihe iyi egwu nyere ọtụtụ n'ime ha, mana nke o si na adị taa bụkwanụ Tuzdee, otu IPOB nọrọ kwuo na ha machiri ngagharị ndị mmadụ maka ịkwanyere ndị otu ha egburu na steeti Abia bụ oge ndị agha wakpuru ụlọ Nnamdi Kalụ bụ Amanna ya. Mana ka o si na adị nke bụ eziokwu bụ dịka anyị si na-ahụ n'anya anyị na ọtụtụ ọnụ ụlọ ahịa dịgasị iche iche enwere na steeti Imo pịachichara apịachi, ụlọ akụ dịgasị iche iche mechiri emechi, mana anyị hụtakwara ụgbọala na-agba ntakịrị tupu ugbu a efe anaghị enye na okporo ụzọ a bụ Wedra Road, maka na okporo ụzọ a nwere njikọ dị iche iche o jikọrọ obodo ndị mepere emepe. Ịga aka nri m otu a, ịgawa Ọjị, IMSU, mpaghara ebe ndị a niinecha, ịgawazie n'ihu ebe a ka obi ọchịchị gọọmenti steeti Imo dị, gị gawazie aka ekpe m, ebe a ka ị ga-enweta ụlọ akụ dịgasị iche iche akpọrọ Bank Road. Ịgbagatawa ya, ị ga-enwetazie Control nakwa ndị ọzọ. Mana ka o si dị n'ụtụtụ taa, ọnụ ọgụgụ ndị mmadụ anyị nwetara na ezi dịcha nnọọ ntakịrị, ebughị ibu, mana enwekwara ụfọdụ ndị na-agakwa onwe ha mkpa ha, mana ọ dịghị otu esi ọdịbụ mbụ. Taa bụ Tuzdee, ụbọchị Tuzdee na-ekwo ekwo n'ihi na ụmụ akwụkwọ na-aga, ndị na-azụ ahịa na-azụ ahịa. Mana ka o si na-adịhụla nke a bụ ọtụtụ ọnụ ụlọ ahịa enwegasịrị na ya steeti, mana onye ọbụla nnọọ ọtụtụ ndị mmadụ nọ na ụlọ taa. Ndewo enweta aka ihe ọzọ m chọrọ ịjụ, ọbịadizie ka atụmatụ nọrọ n'ụlọ akazi gụa nọ na Imo steeti, ya bụ Owerri isi obodo. Kedu ka ndị mmadụ si anabata ihe anụ a? Ọ na-ebuzi ndị mmadụ aka dịka na amakwa m na enwere ndị nwere ahịa ha ga-azụ, nwekwara ndị nwere ebe ha ga-aga. Kedu ka ọnọdụ ndị bi n'Imo steeti Owerri bụ isi obodo? Ọ dị mma. Nnamdi ya gazie, n'ihi na tupu m ebido nnọọ enwe ihe onyonyo a, enwere ọtụtụ ndị mgbara ajụjụ ndị na a na-emegide ndị Igbo. Ajụkwara m ha, akwa nọ n'ụlọ ụnyaahụ, nọkwa n'ụlọ taa. N'izuụka gara aga, abalị abụọ a nọrọ n'ụlọ na izuụka gara aga. Ha kwuo na ha ga-anọkọta n'ụlọ a ruo mgbe mba ụwa nụrụ olu ndị Igbo, ebe ọtụtụkwa katọrọ ya bụ atụmatụ, na-ekwuru ole mgbe ka a ga-anọkọta n'ụlọ ndị ọnụ na-eru n'okwu anụ ihe ha na ebumnobi ha ji na-anọ n'ụlọ ya. Bụ ọ bụrụ na ndị aka na-achị sitere mpaghara ala Igbo ga-agbakọta aka ọnụ, ga-abịakọta ọnụ, mee dakọrịta ntị, chọpụta ogbugbo nyere ya bụ nsogbu, ga-enye aka ka ndị mmadụ gawa onwe ha mkpa ha. Ebe ụfọdụ kwuru nọ n'ike agwụla ha ịnọ n'ụlọ, ọtụtụ bụ ndị dabere kpamkpam na kwa ụbọchị ka ha na-enweta ihe ụmụ ha na-eri, nọzi nnọọ na-enweghị onye enyemaka, n'ihi na onweghị ụzọ ọzọ akụ si abata ha na akpa. Ya bụ ha na-eti ọpịa ọkọ, na-eti obewu ka ndị ọnụ na-eru n'okwu tụmadị mpaghara SouthEast ka a mara ihe mere na ya bụ ọnọdụ. Ya bụ ka ọ dị ugbu a bụ okporo ụzọ gawara Ọjị ka mụ nọ. Nke a bụ ihu obi ọchịchị gọọmenti steeti Imo na agalaba ịga ụlọ oriri na ọṅụṅụ ama ama na Owerri. Nke a bụ okporo ụzọ gabaziri Ọjị. Ịgawa ya, ị ga-enwetazi ụlọ akwụkwọ mahadum steeti Imo nwe bụ IMSU. Nke ọzọ dịka ibe ya bụkwanụ ụfọdụ ndị agbara ajụjụ ọnụ, ha na-ekwu na ụjọ ka ji ha n'ihi na amaghị ebumnobi ndị a, n'agbanyeghị na onye otimkpu otu IPOB dịka mgbara ya ajụjụ ọnụ n'ụtụtụ taa na-ekwu na ha adịla njikere imekpe ndị na-awakpo ndị wakpuru n'ụbọchị Mọnde, dịka o si kwuo na mbụ na ọ bụkwaghị IPOB nyere iwu si onye apụtazila ezi na ụbọchị Mọnde, na ọwụ ndị oji akpa elu ozu wakpuru ya bụ ọkwa jizi ya na-amaja ndị mmadụ, na ka ọ dị na IPOB bụrụ onwe ha ekele ajụ n'ume ịhụ na
emekpara ndị na-akpa ya bụ mkpamkpa ahụ iji mee gịnị gosi na ọ bụghị IPOB na-akwado mwakpo a na-awakpo ndị na-anọghị n'ụlọ kwa Mọnde ọbụla. ndị aka anyị nọ Owerri ndị na-esonyere anyị unu karakwara BBC News Igbo mana tupu anyị aga na mpaghara ọzọ bụ Ebonyi ka njikere ị gaala BBC Igbo tata bbcigbo.com tata ga ebe a ka ije gụọ akụkọ na akụkọ ndị ọzọ ka o si akpọtụ n'ala Igbo ama m ka onye nta akụkọ anyị nọ na Ebonyi adịla njikere ndị ewe maazị na anyị nnekwu ndewo ị na-anya nnekwu ọ dịkwa ka teknụzụ aka na-enyetụ ya obere nsogbu ebe ọ nọ dịka anyị na-eche ka ọ bata anyị wetara ụlọ akọ ka o si aga ka sitatum si aga na mpaghara ọwụwa anyanwụ anyị esila na Abia steeti Ụmụahịa wee gafee na Imo steeti wee hụ na ọtụtụ ndị kwanyekwara ibere isi na atụmatụ sitatum mana ka o si na-adị ugbu a n'ụwa anyị gara agbalịkwa ka anyị nwetara unu ebe ndị ọzọ dịgasị n'ala Igbo dịka dịka o si aga n'ala Igbo tata karachikwa azụ n'Imo steeti ebe onye nta aka anyị na ebe ahụ ugbu a n'ụwa ị ka na anyị nnekwu ana m anụ ihe ị na-ekwu nwanne m oke onye nta aka nọ n'Ebonyi steeti ka nwere obere nsogbu na teknụzụ ya anyị nụrụ akọ na enwere ndị mere ngagharị gbasara atụmatụ sitatum abalị gara aga ị nụrụ nke anụ ndị mere ngagharị iwe ka ọ bụ na steeti Imo enweghị akụkọ ọbụla nke bụ eziokwu na mụ onwe m enweghị akụkọ ọbụla m nụrụ gbasara ndị mere ngagharị iwe n'ihi sitatum na mpaghara Igbo nwere ike dị mana mụ onwe m anụghị gbasara ya bụ ọkwa ọzọ ya nụrụ ụnyaahụ bụ bụkwanụ nke ụlọ ọrụ BBC kwukwara mwakpo awakporo ụlọ akwụkwọ dị na Nkume nke dị na kansụl ọchịchị Njaba ụlọ akwụkwọ ndị na-elewa ya mana ewetu ụka nwere aka na nna na ị na-ekwu nna na ị na-ekwu hello Igbo bụ Igbo daalụnụ ụtụtụ ọma ebe unu nọ ugbu a wee ebe a na-arụ ụgbọala na Ebonyi steeti nke nwa bekee kpọrọ mechanic village ọ wee ebe a ka anyị nọ ugbu a dịka o si dị taa na iwu e nyere mgbo ndị otu IPOB si nọrọ n'ụlọ maka ncheta ndị otu ha ala mmụọ enweghị ndị anyị hụtara ebe a gị lezie anya ị ga-ahụ akọrọngwa eji arụ ụgbọala na ụgbọala ndị nke pakịrị ebe a ebe niile atọ enweghị ndị anyị enwekwa ngwa eji abanye ebe a na-arụ ụgbọala ọ ka mechichara emechi mana dịka unu na-esonye enwere ndị ọrụ nche obodo a ọwụ ha na-agafe ugbu a gị lezie anya ị ga-ahụta ụgbọala na-agafe n'okporo ụzọ ndị ọrụ nche a gụnyere ma ndị amị ma ndị otu civil defense ma ndị uwe ojii nke nwa bekee kpọrọ polisi ma ndị otu nchekwa ọzọ dị iche iche ma nke akpọkwara ebube agụ ọ bụ ha na-agafe ugbu a mana ọ bụghị na anyị ga-aga ha nso n'ihi na ọrụ ha na-arụ abụghị ihe eji egwu egwu otu a ka ha na-aga na mpaghara steeti a dị iche iche iji hụta na udo dị na ebe dị iche iche gị lezikwa anya ị ga-afụta na ụgbọala ma ọgbatumtum na-agba n'ụzọ mana ebe a na-arụzi ụgbọala enweghị ndị n'ebe ahụ ndị mmadụ apụtaghị ịzụ ahịa dịka o kwesịrị ndewo unu karakwa na BBC News Igbo anyị esila na ala Abia steeti lafee n'ala Imo
bịakwa na Ebonyi kọwara unu ka atụmatụ sitatonas aga. Mana dịka ọ dị ugbu a kịta ka anyị laghachikwa azụ na Imo steeti ebe onye nta akụkọ anyị nọ ebe a ga-ewetara ya akụkọ ka ihe si wee gaa na Njaba enwere mwakpo emere na otu ụlọ akwụkwọ. Aka na nye nnekwu anyị na-anụ m anụmanụ gị ugbu a kọwara anyị ka ọnọdụ Bọlachi nwanne m ọwụ anọ m n'ụzọ na-aga aga tupu isi na-achị ebe a enye m agwa m n'akara igwe na m lọghachi na m bịakwala ebe ahụ ugbu a maka na anaghị aga ebe ahụ aga ebe m anụchaghị m na Njaba ugbu a gọgọ mana ebe m na ugbu a bụ ebe a na-akpọ ụzọ awara awara si Owerri gawa Ọlụ mana ọ dịghị n'ime Owerri maka na ụzọ ebe a na-agaghị aga n'ụtụtụ a maka na ụjọ dị egwu dị n'obodo enweghị ụgbọala na-agba na ụgbọala ị ga na-ahụ na-agba na ntị ga-ahụ ndị mmadụ ole na ole ka ị ga-ahụ ọgbatumtum ole na ole ka ị ga-ahụ ọ weta ọnọdụ ebe a dị ebe a na-akpọ ya Ohi Junction ụzọ awara awara si Owerri gawa Ọlụ sikwa Ọlụ bịawa Owerri ebe a n'ụtụtụ a gbara chako maka na ihe ahụ mere ụnyaahụ ebe ụmụaka na-ele ule ngụcha na akara akwụkwọ nke sekọndịrị ebe a wakporo ha ụnyaahụ gbaa ụlọ akwụkwọ ahụ gbaa ụfọdụ mpakala ebe ya ọkụ mụnyekwu ọgbatumtum ole na ole ọkụ chụlasịa ụmụ akwụkwọ maka ile ule nke a na-akpọ English language. Ihe ahụ meziri egwu adị nnukwu maka na mgbe ụgbọala na-aga kpozie onye isi ndị na-achị obodo anyị asụ mba na m bịakwara na m tinyekwala ụkwụ ebe ahụ na ọ ka mma echi ga-abịa abịa ka m bịa maka na ebe ahụ n'ụtụtụ a na-agaghị aga ndị mmadụ ndị obodo ụjọ dị ndị ụfọdụ apụchana n'ụlọ ha ndị nụkwa n'ụlọ ha bụ n'ime ụlọ ha enwe apụta ha apụta n'ụtụtụ a mgbe niile mbụ ụgbọala na-agba ebe a ị ga na-ahụ moto ụgbọala wụ na ntị otu ma ọ bụ abụọ ahụ ka ebe ọbụla kechara owu enweghị ndị a na-ahụ ndị ahụ kwara na-ahụ ahụghị m ụmụ akwụkwọ n'ụzọ ahụghị m ndị na-aga ahịa ahụkwana ụmụ ndị na-alụ alụ onye nwawa ọnọdụ ebe a na-akpọ ụzọ awara awara si Owerri gawa Ọlụ ma ọ sikwa n'Ọlụ bịawa Owerri ebe a na-akpọ Oyi Junction onye nwawa ọnọdụ ebe a n'ụtụtụ a onye nwawa ọnọdụ ebe ugbu a ndewo ya wee bụrụ ajọ ihe tụnyere ụmụazị nọ na-elele ule bekee ụnyaahụ nke mere na ha elezi ule ha kwesịrị ilele ka o si na-aga kịta anụwa enwere ka onye isi obodo a si wee kọwarụ gị ndị kpara mkpamkpa anụwa maọbụ njirimara ndị kpara mkpamkpa maọbụ ihe mere ha ji kpamkpamkpa were azụ ọ tinyere gị gbasara ihe mere n'ụbọchị ahụ mba ọgwa m maka na mgbe m kpọrọ ya n'ekwentị kọwara ya onye mbụ ya sị m oke na ya amatụgo na biko na ihe a na-agwa m nọ maka agwa m ya na abịara ule m anụ m nso ya sị mba na mgbugharị ụgbọala m na ọ bụrụ na m ga-adị echi na m bịazie echi ma mgbe ọzọ ka enwe ike kọwaa ọfụma mana ọ wụ onye na-ekwuchite ndị uwe ojii ọnụ n'Imo steeti wụ onye gwara m n'ekwentị na otu na ndị uwe ojii ewerego ọnọdụ ebe ahụ nyaa ọ gwara m n'abalị nyaa ka ọ gwara m na ndị uwe ojii ewerego ọnọdụ ebe ahụ nakwa na abụọ na onye isi ndị uwe ojii na steeti Imo ya wụ CP Rabiu Husani enyego ndị uwe ojii ikikere si na ha ga-achọ ya ahụ kpara mkpamkpa ahụ nyaa gidekwa ha ma mezie ka ọnọdụ dịzie mfe ebe ahụ onye nwa ihe CSP Michael Abatam gwara m n'ekwentị nyaa mana ọkọwa ha ọfụma ndị kpara mkpamkpa mana ọ sị ndị uwe ojii abanyego n'ọrụ igide ndị kpara mkpamkpa ahụ ụnyaahụ mana ihe m na-amatachazi n'ụtụtụ ama ịma na taa ụmụaka na-elekwe WAEC taa na-ele kemistri ihe m na-enweghị ike ịmata ma ụmụaka ahụ ụlọ akwụkwọ ahụ taa ma ha anụkwa taa na-ele ule kemistri ahụ onye m na-enweghị ike ịmata maka abanyeghị m maka ihe otu na onye isi ndị obodo ahụ gwara m n'ekwentị n'ụtụtụ a.
na BBC News Igbo na-eso erisi na BBC News Igbo ike nakwa na bbcigbo.com. Anyị ga na-ewetara ụlọ aka na ka o si agbawa dịka ihe gbasara ụlọ akwụkwọ dị na Njaba nke ndị otu anụmanụ dịka ọ dị ugbu a Ebonyi gakwanụ na steeti atụmatụ asa aga ka anyị laghachikwa n'azụ na Anambra ebe onye nta aka anyị nọkwa ebe a kịta ga-etinyekwa ọnụ na gbasara ihe gbasara ana m anụ ihe na-ekwu ọfụma. Ngwa nga n'ihu kọwara anyị ka ọnọdụ atụmatụ asa aga na Anambra taa n'Ọka n'ụtụtụ a aga m akọwa na ihe menụ bụ na ọ ka njọ karịa otu ọdụ ụnyaahụ. Mgbe m pụtara n'ụtụtụ a, ọtụtụ ụgbọala na-aga ebe dị iche iche adịrọ. Ọ na-afịa ndị mmadụ arụ ịga ebe ha chọrọ ịga, bụ ndị pụtagodi inu ịga ahịa maọbụ ịga ebe ha na ihe ọbụla ha chọrọ ije mee. Ọtụtụ n'ime ha nwere ike ịnweta ụgbọala ha ga-ejije ebe ọbụla ha na-eje. Ọtụtụ n'ime ha were ọkpa jebe ije, ebe ndị ọzọ nweta ụgbọala enweta. Ndị ụgbọala ahụ tichaala ego ebe ejipụ otu narị naira aga, ya bụ 100 naira aga, bụzi 200 250 ka eji aga ya n'ụtụtụ a. Mana ebe kacha njọ bụ isi Aroma gaa Ekeọka maọbụ isi Unizik Junction gaa Ekeọka n'ụtụtụ a. Na nchọpụta anyị mere n'ụzọ ụtụtụ bụ ụgbọala mba ka onye na-akwọ ụgbọala kọwara na ndị otu ya nọ Ekeọka kpọrọ ya na ekwentị si anya ejekwa n'ebe ahụ na nsogbu na-ada, na onwe ndị na-akwụsị ndị na-anya ụgbọala na-etighi ihe. So ya mere na ọtụtụ ndị mmadụ ịpụta na ụzọ a na-akpọ Ifite Road si Aroma Junction wee jee Ekeọka, maọbụ nke si kedu ife a na-akpọ ya Atọ Eze Avenue from Unizik Junction wee jee Ekeọka. Enwero nke ya afụ ụgbọala ọbụla maọbụ keke ọbụla na-eje Ekeọka. Ụfọdụ ndị na-eje Ekeọka si ebe ahụ ji ọkpa. Mana achọpụtakwa m n'ụtụtụ a bụ na mfụ ụmụ akwụkwọ gasị na-aga ụlọ akwụkwọ dị iche iche, ma dutu nsogbu, mana n'ihi nsogbu inweta ụgbọala je ọtụtụ ebe nyere n'ụtụtụ enwere m ike ijegasị ebe m kwesịrị ije ma fụ otu ihe si dị n'ụtụtụ a. Mana n'akụkụ ebe m nọ, ị ga-afụ ụgbọala dị iche iche ka a na-agba, mana ọ bụrụ otu o kwesịrị isi dị n'ụbọchị ndị ọzọ. maka iwetara ihe ozi ka o si aga na Anambra, mana enwere ihe nche ịjụ dịka ị nọ na Anambra, dịka ị nọ n'Ọka ugbu a, enwere ndị gị na-akwụgasịgoro okwu ka agwa ya ka ọnọdụ ha ka uche ha ga-gbasara sitatoma nke ndị otu maka na ọ bịazi enwere ndị gị na-akwụrụ okwu na Anambra. Agwa mụ na ọtụtụ ndị kwuo okwu. O nwere nwaanyị na-ele nne ahịa mụ na ya kwuo okwu n'ụtụtụ a. Onye nke ahụ na-egosi ihe mwute. Ọ gwa m na dịka ya si ele nne ha na ọ bụ sọsọ ihe ya na-atụkwasị obi iji zụọ ụmụaka ya na di ya anwụgo. Mana n'ihi ihe sitatoma a na-eme kwa ụbọchị, maka ọ dịzị ọnọzọ ọdụkọ kwa ụbọchị, ọ na-enyezi nsogbu ya na ezinụlọ ya inye ụmụaka ya nri. Maka na ndị ya na-atụkwasị obi bụ ndị na-anya ụgbọala nakwa ndị na-eje ọrụ n'ebe dị iche iche n'ọkụ, maka na ha mara ebe akwụ akwụ. Ụfọdụ o nwere nwaanyị mụ na ya na-ekwu okwu, o mepee ụlọ ahịa ya, mana o mepechara ya ọfụma. Ọ jọst mepee otu ọnụ ụzọ ya na-eje si na ya na-atụkwasị obi. Onwe ndị bịara ile ahịa ka ya lesị ha, onwe ka obodo si megharịa ka ya nwee ike ikpochi ụzọ ma gbawakwa ọsọ. Ọtụtụ ndị ọ na-ewute ha. Ndị ọzọ bụ na a na-ekwu na ihe kpatara na ha adịghịzi emepe bụ egwu, na ha mara onye bụ onye. Ha marọ mgbe ofu ndị ya abịa tikpọọ ụlọ ahịa. Ọtụtụ n'ime ha fụkwanụ ihe mee na Imo steeti ụnyaahụ, ya bụ na kọmishọna
nke mezi na egwu dị ha na-arụri nne na ha pụtara ọchacha tata. dịka anyị nụrụ akọ nke a mere n'Imo steeti o doro m anya na ule wanye ka si wee gaa na Anambra ndị mmadụ dị ka ụmụ akwụkwọ dịka o si dị ụnyaahụ etiri m ntị n'ala ka mma ma ọ nwee ebe mba anụ ihe na-eme mana ọ nwere ihe anyị nụ ndị dere ụlọ akwụkwọ ụnyaahụ dere ọfụma n'ụtụtụ a dịka nsikọwa na mbụ afọ ma ọtụtụ n'ime ha ka a na-eje ụlọ akwụkwọ ahụ ọtụtụ n'ime ha kwuru na ha na-eje na onwere mgbe ejizira ha abịa na bụ ụmụ akwụkwọ na-abụ ọnwa ụmụ akwụkwọ m gwagasị okwu n'ụtụtụ a sị na onwere mgbe ejizira ha abịa na bịa ya bụ ụlọ akwụkwọ na ha ga-eje nyaga afọ ha ka a na-eje mana nsogbu ọtụtụ n'ime ha nweta bụ inweta ụgbọala na-ejegasị ụlọ akwụkwọ ha dị iche iche dịka nsikọwa onwere ụlọ akwụkwọ ọkachasị ndị dị na-ama enyi maọbụ ndị dị na-eke ọka ọ dịrị mfe inweta ụgbọala ije ebe ahụ n'ụtụtụ a. akụkọ na-awakporo otu akwụkwọ chụchụsi akwụkwọ ọ dịzị ka ọ bụzi ihe anyị na-anụzi ugbu a na mpaghara ọwụwa anyanwụ mana dịka akụkọ a na-aga n'iru BBC News Igbo ga-ewetakwara unu mkparịta ụka gbasara ihe ka ọnọdụ sitatu ma na ka ọ dị mma ka ọ dịghị mma na-emebi ihe ka ọ na-emebi ihe so esi BBC News Igbo anyị ga-akpọta ndị ọrụ na-ewu n'okwu ka tinye ọrụ n'okwu atata ma dịka ọ dị ugbu a anyị agaala Imo steeti gaa Anambra gaa Abia steeti gakwa na Ebonyi wee wetara unu ka ihe asaa gakwa na bbcnewsigbo.com ka ọ bụrụ na iso ya na mbido isi ka ịhụ ka atụmatụ sita Thomas wee gaa tata mana dịka ọ dị ugbu a ebe a ka anyị apechite ya na nke